You are the mighty man in battle. You are the rose of Sharon. Onyeoma monokwa gị n'aka chebe nwa gị ịmasị dị iche iche ka arahụ n'ụwa Onyeoma monokwa gị n'aka chebe nwa gị Vaya con esta Tania, lo jura, lo juro, una hora a otra. ¿Y sí? ¿Otra Tania? Yeah. In this afternoon, Father, look at Onyeoma Tochukwu, Father, you bless their family in the mighty name of Jesus. Onyeoma Tochukwu na-ekwu okwu nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-ekwu okwu ike dị na Chukwu n'ike dị na Chukwu nụ ma nwoke ma nwaanyị ịma na ịwa akwụkwọ ndị ma akwụkwọ pụta nna ka ndị ma akwụkwọ pụta nna What's the name of your school? What is your name? My name is What class are you? I'm in grade 3. Alma,
Thank God.